gbogbo ndị be anyị bịakwanụ nụrụ na Pa Mike Ejeagha, onye nke na-akụ egwu iho, onye nke na-eji akụkọ iho wee na-akụ egwu, na ya bụ papa abụrụgokwanụ onye jebere obodo Afụdebe, na ife anụnwa na-eme na June 6 bụkwanụ Fraịde 2025 na ọ dịkwanụ 95 years. Emere ka ndị mmadụ mata na ya bụ gbogbo bụkwanụ onye Enugu steeti, na ụdị egwu ọ na-akụkarị bụ ụmụ ife mba agaba aja mbele yana Nnamaeze alata ama enyi, na egwu ya bụgasị ife akụkọ nke bụkwanụ na ọtụtụ ndị mmadụ na-esikwanụ na ya bụ egwu wee na-amụtakwanụ ọtụtụ ife. Egwu ya bụkwa na akụkọ na-akụzi ife, dịka emere ka ndị mmadụ mata na bifo ọnwụnwa na onye na-afụ nọdebekwanụrụ ya na-akpọ Brain Jota n'ebe ending of last year bụkwa na onye ji egwu ya nke a na-akpọ gbogbo wee were ya wee gbaa egwu wee tinyekwanụ n'ihu akwụkwọ ya, nke bụkwanụ na ya bụ egwu wuru ebe niile, ma ndị ọcha ma ndị ojii ma ndị Yoruba ma ndị Hausa, nke bụkwanụ na onye ọbụla gbachara ya bụ egwu na ya bụ egwu gara afịa nya ọ gafere agafe n'afịa wuru ewu n'ihu akwụkwọ, nke bụkwanụ na ya bụ egwu kponyitekwara nwoke a ndị amaghị ya wee mara ya, ụmụazị ọgbara ọfụ atonyitelu wee mara ya, maka na ndị ma ya ụnụ mana ndị ma ya na mgbe ama ya bụ mgbe ife akụkọ ụwa na-atọkwana ụtọ, mgbe fon adịghị ya bụ igechi egwu ya ma ọ nụkwana ya na TV, iwere ya na-amụta ọtụtụ ife. Iruo na skuulu ajụọ ya ajụjụ, iwere ya zakwana ife. Eji ya akọgasị akụkọ ifo mgbe ya aba anọkọnye ntu anụnwa a na-agụ mba agaba aja mbele, a na-asị Nnamaeze alata ama enyi, asị na mbe ghọrọ aghụghọ na efe ikwo mbe n'azụ, na onye dị etu a mere ife dị etu a. Akụkọ a na-atọ ụtọ. Mgbe ahụ ka enwe edere ma Facebook o ma WhatsApp o ma nke nwanụ, mgbe ahụ ka a na-ede leta jeti na post office, ige akụkọ ya na redio, iwere ya mụta ife. Irukwanụ na skuulu gụ na ụmụazị Igbo unu na-akọ akụkọ fa ka a na-aba anọkọnye mgbe agha a na-akọ. Ọ bụghị ụdị akụkọ a na-akọ kịta anụnwa, akụkọ Mma Ngozi na ndị ya dị akọrọ gbago akọrọ gbada, ọ bụghị ụdị akụkọ a. Ụdị akụkọ mgbe ahụ bụ akụkọ eji amụta ife, ya bụ irukwanụ na skuulu ajụọ ya ajụjụ, iwerukwanụ ya wee zaa kwestion. Ọ ụdị akụkọ a na-amụtakwanụ n'egwu ya, nke bụ na onye nke bụkwanụ Brain Jota kponyitezi ya bụ egwu nke a na-akpọ gbogbo ndị mmadụ ndị ọgbara ọfụ a wee welụkwana ya wee marụkwa Mike Ejeagha, nke bụzi na gọvanọ Enugu steeti jezi na sentral obodo fa ebe ụzọ gbara ịnọ wee jee kpụzie nya bụ Mike Ejeagha. Mgbe anụnwa Brain Jota ji wee kpuchie egwu nya bụ ife na-ewu ewu. Ụnụ afọ na nwoke eriziri uru nke ya na nka, maka na mgbe fa na-akụ ọdụka uru adịghị n'egwu, eji obi ụfụ obi umeala wee na-akụ egwu, nke abụghị nke ya bụ onye kụa ibe ya ejekọpere kpọdo isi na ana wee kụgharịa ọhọ mgbe nkefa, maọbụ a na-akụ ewere anya ukwu na anya ụfụ wee na-akụ. Mba, enweghị ife dụka nke a. Nke a bụ ị na-akụ ya, ị na-akụ ya witi obi na-agụ ife ndị mmadụ ya ada aghọta, nya ife ndị ya abịa egocha ndị mmadụ esi na ya mụta ofe ife ma ịbụọ. Ọ bụghị ụdị nke a na-akụ kịta na-adachisi ndị mmadụ ntị, ọdalụ gbago ọdalụ gbada, ihe egebe egwu gecha end of na igechara egwu, onweghị ofu mkpụrụ ife ya amụta na onweghị ife ya aghọta na ya ejikwanụ wee mepụta ife. Okotorigbo anọrọkwa na ya a na-akọ ọnụ sị na onye nke a kọpiri egwu ya na onye nke a bụ kọpị. Ọ bụghị ụdị a ka ndị akụrụ. Ndị a bụ ndị ji obi umeala wepụta obi fa wee kụọ egwu ife ndị mmadụ ya aghọta. Wezi ka wetakwara unu na nwoke rizikwara uru nke ya na nka, maka ndị ya abụfa na-eme ife. Ọ bụrụ na ife anyị na-eme na ịfụghọ ife ya ozugbo, ibido na-atakasị onwe na-aba mba na iburu oho na imeghọ nke nwa, na werukwanụ Mike Ejeagha wee mụta ife. Unu fụkwa na mgbe nke fa na fa eji okwu ego akụ, na nke fa bụọdụ nke na-ama aka na fa na-akụkwanụ nyaba egwu, na nyaba egwu na-atọ ụtọ, and nyaba egwu ewukwa na egwu mgbe ahụ. Onya ka o ruzi na last year onye nke bụkwanụ Brain Jota wee jee bunyitekwazie nyaba egwu, nke bụ na nyaba egwu bidokwa n'isi wee wubezie. Iluzie na be nwoke ndị mmadụ eju, ọtụtụ ndị mmadụ bịazie wee na-evisitizie ndị nwoke atụbaghị anya wee na-abịazi bie wee na-enye ya onyinye dị iche iche wee na-ekene ya, gwa ya na fa achọkwa na iwere obere ife na-egwu ya ka fa wee tinyekwa n'egwu nke fa na-akụ. Nyabụ ife wee bụrụ ife aṅụrị mgbe ahụ wee nyekwanụrụ nwoke na ezinụlọ ya. Unu afọ ozi na nke ya na oriri uru nke ya na nka, maka ndị ya abụfa na-akụ fa sị na fa eburu obere were nwayọọ n'oge nke uru iyi afụ ya. Unu nekwa n'anya unu afụkwanụ na ọnwụ ya abụghọ nke na-aya ebebezi akwa, na ọnwụ ya bụkwa na ife a na-eselebretizi ya bụ eruzie a na-eri oriri na-agba egwu na-enwere aṅụrị. Na onye nọdụkwa 95 years anọkakwa, mmadụ one na-anọdụkwa 95 years nwe na Naịjirịa kịta. Ịdakiwuru ndị ntọrị, ịdakịrị ndị Fulani, ịdakịrị ndị ya tụ na ga-apụta na mbọchị nwa n'ụzọ ịpụta gbakọrọ ụtọwa na-apụ apụ, ichiri uche n'aka na ya anatakwa ka ọ na ya anata. Onwe nwanne maọbụ nne maọbụ nna ujebere afịa ma ọ ka o jee mmemme, ichiri uche n'aka ka o ya esi jee ya anata ka ọ na ọ ya anata. Ụwa nke ya amakakwa ka mkpụrụ obi ezuru ike na ndokwa.